ekenekwa m asị m ụbọchị ọka bụrụ anyị mma onye na n'onye bụ high chief eze dibịa isi kwiri m na 070 44 again 1858 070 44 again 1858. O nwere nju maka ya were bịa n'ụbọchị taata. Abịa m ka nkọwa ya public. Maka ụfọdụ na-ajụ m ya na WhatsApp, ụfọdụ na-akpọ m na-ajụ m ya. Abịa m ka nkọwa ya public. Ọ bụrụ nweta ozi ya tụsara ọyị gị tụsara ikwu gị na ọ ga-abara gị uru. Ihe nju maka ya were bịa bụ ihe gbasara mmadụ ịlọ nlọ ịfụ onye nwụrụ anwụ na nlọ. Ọ nwere ndị na-akọwara m na WhatsApp ma na-ajụ m na ha na-alụ nlọ nke ha fụrụ ọyị ha na ha dị na mma na nlọ, mana ha nwere ike rọba nla alọcha na ha pụta na ha dị echeta ya. Ma mmadụ ịlọ nlọ ịfụ onye nwụrụ anwụ ma ọ bụ ajọ nlọ ma ọ bụ na ọ bụ ajọ nlọ ya ka m chọrọ ka nkọwa public. Ọ bụcha nlọ niile ịlọrọ fụ onye nwụrụ anwụ bụ ajọ nlọ. Ọ bụghịkwa nlọ niile ịlọrọ fụ onye gị na ya dị mma ma ọ bụ onye gị na ya adịghị mma ka ọ na-achụ gị na nlọ. Ọ bụghị ha niile na-abụ gịnị real. O nwere ya na-akpọ ọ bụ na na-eji amụgo ife a na-akpọ confirm wish. Na-eji amụgo confirm wish, o nwere na-akpọ na o doro ya na ọnya wish. Wish nwere ike iji best friend gị, wish nwere ike iji nwunye gị ma chụọ gị ọsọ na nlọ ma pịa gị ihe na nlọ. Onye nke na ya adịghị mma ma ọ bụ onye na-enwere gị anya ụfụ mana o nwere ebe obiri ọngụrụ mana o nwere ebe ọ nọ, o nwere ike iji ihu nwa gị mụrụ amụ ma chụọ gị ọsọ na nlọ ma mee gị ataki na nlọ. Ma o nwere ihu nne gị nwụrụ anwụ ma ọ bụ nna gị nwụrụ anwụ ma ọ bụ onye gị nwụrụ anwụ mee gị ataki na nlọ. Mana ọ bụrụ na ọ na-erọrọ nlọ pụtafụ onye nwụrụ anwụ na ọ nọrọ onwe ya ọ gha ọnụ ma ọ bụ na ọ pụtara zie gị ozi, onye nwụrụ anwụ na-esi na nlọ ma zie mmadụ ozi. Mgbe ọ bụla ị rọrọ nlọ fụ onye nwụrụ anwụ, gbaa mbọ na bịa ya ntị. Ma ọ bụ na ị rụsị ya nlọ na idecheta nlọ ịlọrọ, gbọọ mma agba gị ife ị ga-eme. Ịlọ nlọ ị ga-edecheta nlọ ịlọrọ. Ma ọ nwere onye ga-eme ọrụ nlọ fụ onye nwụrụ anwụ, o zisie ya ozi na nlọ ma ọ kọwachara ya na nlọ, ọ pụta n'ife ọ ga-echetazi ya. N'ịlọrọ nlọ fụ onye nwụrụ anwụ abụghị ajọ nlọ. Ụmụ ndị ga-eme onwe nke kpọrọ m si ka ụbọchị gbawa afọ ka mara ama nke ya achụ ka mara nke mba. Onye nke na ya dị mma tụọ ụtọ ya kpatara ọ bụ na nke na mmadụ dị na ezigbote mma ma onye ahụ nwụọ, gbaa mbọ fere ịdọkwapụrụ ya aka bụrụ ofu oke ọkpa. Ọ bụ na nke na onye ahụ dị mma na ị na-eje na biya jee na biya nọ na n'ime ya tolisi oke ọkpa ahụ. Ọ bụrụ na ị na-eje na bi na ihe ejigbu na biya na onye nga ịnọ rọọ ụka apịkasị ahụ kpokuo ya ya na ata ka ị na-atụkwabi ya aka ịdụkwabi ya onye ya dị eme ata akị na nlọ. Mana nke kwesịrị ka ị jụọ ese gbaa afa bụ mgbe ọ bụla ị lọrọ nlọ fụ onye nwụrụ anwụ ka ọ na-eme gị ata akị. Ife ị ga-eji gbaa afa abụ na o nwere ike ọ bụrụ ihu onye ihe nweghị ihe ọ na-echere gị, onye ejibere gị na be dibịa, onye echetara gị orego n'echiche ka o nwere ike iji ihu ya ma mee gị ata akị. Ịgbazi gị afa ịjụghị ese, ị nwere ike ịpụta ife ọnya ahụ ibobere ya iro, ịpụta ife ọnya ahụ ibobeziri anya ọkụ ma ejibezi na be dibịa na-efuru ọnya na ọchụ ọsọ na nlọ ndị mmadụ na onye ahụ bụ ajọ mmadụ mmadụ na-efu ya na nlọ na ihe ị na-ekwu bụ eziokwu ga-echọba aja gwọba ọgwụ n'ịma na aka onye ahụ dị ọcha. Dibịa ahụ ego ya gbarụ na aka ya dị ọcha maka ọ ya chụ aja ọ ya agwọ ọgwụ. So gbaa mbọ ọ bụ na ịlọ nlọ na-efu onye nwụrụ anwụ, ọ bụ ihe eji nwayọ. Ọ bụgodị na ejuwe ese as far as na onye ahụ nwụrụ anwụ na ọ ma agha ataki na ọ chụọ agha ọsọ na ọ pịa agha ụtarị na oyi agha egwu, ọ bụrụ ajọ nlọ ọ nọ ma o nwere ike ime ihe ya agwọtagbu ya n'ọgwụ, ihe achọtagbu ya na aja na eyi arụ ya na eji afụ ya. Mana nke ga-eme ịrọ njọ ka mgba gị nke dị njọ bụ nke ahụ efe onye ahụ nwụrụ anwụ maọbụ onye ahụ dị ndụ ka nke na ya na-anụ ọgụ ka o ji mma achụwụ ka ọ gbara gị egbe ka o mere gị ihe. Ejekwara ka ije buburu onye ahụ iro. Ọ bụrụ onye ahụ mere gị ya abụ onye dị ndụ ya ejuwe esi ọfụma, juwe esi ụzọ ebe na-abụ ebu ịtọ ya ịnọ ka i were mara
ọ bụzie na ịgba na nke izi asị na onye agba nke ịgbasị na agba nke ịta asị na onye ahụ agwọkwụ na ọgwụ ọjọọ ife ị ga-eji bụ ofu na ogu ka ị ga-eji mmụọ ịkpọ onye ahụ ịfụrụ na nra ahụ ọ bụ na onye dị ndụ ịkpọ onye ahụ ịfụrụ na nra ahụ iwuru ofu na ogu ahụ ubiri okwu n'isi ya tinye ya n'ụgbọ aja ahụ dọọ ya n'ihu mmụọ ọ bụrụkwa na onye nwụrụ anwụ ka eji megha ataakị ahụ ịkpakwa ibu aja ahụ iwurekwa ofu na ogu ahụ igodokwa iti ya ibuji ya n'okwu mmụọ nye nwekwara ebe ọbụla ọzọ igbujiri agbụ n'okwu mmụọ maka na ọ nwata mmụọ ya ebelite iji rụọ ọrụ ejeghị n'okwu arụsị n'okwu arụsị ka mmụọ na-eji wee bụ izu wee bilie ya ka m mere ka m kọwara gị bụ nwoke na mmadụ ịfụ onye nwụrụ anwụ na nlọ o nwere nke dị mma o nwere nke bụ ajọ nlọ nwee nke ga-abụghị ajọ nlọ and mgbe ọbụla eji ihu onye dị ndụ maọbụ ihu wee yiri gị egwu na nlọ maọbụ onye nwụrụ anwụ yiri gị egwu na nlọ afa ka ị ga-agba ihe ifu m na-ekwu na ọ na-eso okwu mmadụ ejigo nye agba mmadụ akwụkwọ n'arụsị nye arụrụ nlọ na ọnya na-achụ ya na eje na nke a jee nke a ogere ikpeazụ ọ bụ na aka onye ahụ dị ọjọọ ekenekwa ọnwụkwa ife ọzọ kọntaktị ya m na maka ọrụ